Ọ na-agbagịgharị otu ihe si aga n'obodo kịta? Ọ na-abụ nnọkọta ị na-ajụ onwe gị, ọ gịnị kpatara na ụmụntakịrị adịghị enwezi nsọpụrụ nye ndị tọrọ ha? Ọ bụ gịnị mere eji adị ka a ga-asị na ọtụtụ di na nwunye a na-anụ kịta na-eme nyasa n'ọnwa nke mbụ, nke abụọ, nke atọ, otu afọ, otu abụọ eji bido ya? Ọ na-abụ nnọkọta ị na-ajụ ozikọ otu a ka ọ dị n'oge mbụ, ka ọ bụ o nwere ihe kpatara nke kịta ji wee dịzi otu a? Akụkọ ndị a bụ akụkọ anyị ga-ewetara gị n'oge a anyị kpọrọ akụkọ ezinụlọ, ebe anyị ga-anọ dọwa okwu akpa ma kwue okwu ka o si kwesị dị, ma tụzie aka otu ihe ga-esi wee dị ka obodo wee dị mma. Sonyere anyị n'akụkọ ezinụlọ, ebe anyị na-agba ndị mmadụ ajụjụ ọnụ gbasara ọtụtụ ihe na-eme n'obodo taa, otu ọ dị n'oge mbụ, otu o si kwesị ịdị. Kedu ihe anyị ga-eme ka ọ wee dị mma? Kedu ebe o si mebie? Kedu ebe mmiri si banye n'opi ụgbọgụrụ? Akụkọ ndị a niile ka anyị ga-agba mbọ wetara gị n'akụkọ ezinụlọ, ebe anyị ga-agba mbọ hụ na onye ọbụla na-esonye. O nwere ebe o si agbagịgharị? Ọ bụ n'ụlọ akwụkwọ? Ọ bụ n'ụlọ ụka? Ọ bụ n'ezinụlọ? Ọ bụ n'ebe nna nọ? Ka ọ n'ebe nne nọ? Ọ bụzi n'ebe ụmụntakịrị anyị nọ tata? Kedu ihe bụ ihe a ị na-eche na o mebigo kpamkpam? Kedu ihe a ga-eme ka ọ wee dị mma? Kedu akụkọ bụ ihe a? Kedu okwu bụ ihe a na-enyezi nsogbu n'obodo tata, ma n'ezinụlọ anyị ma n'obodo anyị dị iche iche? N'oge a bụ akụkọ ezinụlọ ka anyị ga-eweta akụkọ ndị a niile n'uju ya, ma kwuo ya otu o si kwesị ịdị, ma weta ntụziaka ihe ọ ga-abụ eme ka obodo wee dị mma. Aka m bụ onye nke gị, Chidi Ikenna Amobi. Sonyere anyị n'akụkọ ezinụlọ elekere 8 nke uhuruchi ụbọchị ụka ọbụla, ebe anyị ga-ewetara gị akụkọ ndị a niile otu o si eme, ma ihe ọ ga-abụ eme ka ọ wee dị mma. Akụkọ ezinụlọ, sonyere anyị.